ihe eji enwe gọọmenti ọkachasị ndị isi zuru ọfụma bụ iwepụta atụmatụ dị agha na ga-enye aka ka ndụ dịrị ndị a na-achị mma. Abịa na Enugu steeti kemgbe gọvanọ nke abatara nọ ọ bụghị kamgbe gburugburu na-achị ka a banụrụ ihe gbasara ọkada adị agba n'ime Enugu taụn ekwu nọ maka ndị ochi keke ya bụ keke ndị ihe na ada agba n'ime Enugu na ọ bụrụ na ọ kụọ 9 Enugu taụn korogbe ada agba n'Enugu na ọ bụrụ na ọ kụọ 9 n'ụdị na ọ bụrụ na isi na anyị na-ana Enugu tata ọ bụrụ na enweghị onye ga-abịa buru na paak mana ị ga-arahụ ebe ahụ ọ bụghị ofu ọ bụghị abụọ. Enwego mgbe ofu otu nso n'ime mere ka a gafụ gọvanọ wee kọọrọ ya sie nna nekwa anya ya bụ mgbe gburugburu na-achị si ya na ọ na-afụ ndị mmadụ na-ata ọ kachasị n'ekeresimesi na onye ọbụla batara na ụfọdụ kpọọ famili ha batara na ụmụaka 3 na 5 arahụ na paak. Ị gaa na paakị dị na Holy Ghost mgbe ahụ tupu akwatuo ya ebe ahụ na-adị ka ebe refugee camp wee megidezie tomorrow is here wee bata wee kwuo anyị nkwa na ya bụ ihe na a ga-eji innovation wee megharịa ya ka ọ wee dị mma. Kwuo okwu ekwute okwu ka akwụsị banarị ndị ihe na ka ewetutekwu ihe dịka 10 o'clock asị mba. Ụzọ ha wepụtara kịta bụ bọọsụ ewepụtara taxi ewepụtara ọfụ ebupụta ya na-akụrụ ha aka na ha agbanyana mana ebe nsogbu dị bụ na ya bụ bịa nụrụ nwa m na ya na ihe so ya bụ bịa nụrụ nwa m bụ ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata. Ị na-azọ ndị mmadụ azọ ka ị na-egbu ha egbu? Ị na-azọpụta ndị ga-aya ya bụ taxi n'Enugu ka ị chọrọ igbu ha egbu? Ka nnabata Epetike ka anyị gazie itinye okwu ọnụ. Epetike ndị Igbo odogwu na-abụ Epetike tupu itinye ọnụ ka m gụpụtara gị ụfọdụ ihe dị na ya bụ akụkọ. Na ọ bụrụ na igbe akpọrọ ya 042 ride, ihe a na-akpọ ya bụ 042 ride apụtasị drive your future power our state. Mana nke drive your future bụ ihe na-edoghị m anya. Ihe mmadụ bụ power our state maka na ọ bụrụ na aka ọrụ unu ihe eriri na kpuo ị mara na ya bụ flyer ewepụtara asị gị gaa na ụmụ Chinemere ihe na ka ị gaa adịmemere ha advert ka ị gaa kwụọ ego onewa wee buru detin. Mana ihe anyị chọrọ iwepụta bụ na ya bụ ụgbọala taxi ọ chara ọ CNG nọ na 23 million naira ka a na-eri a sị ihe eji bubata ya bụ 23 million naira. Epetike ọ bụrụ na ị ga buru ya ihe ị ga-akwụnye bụ 805,000 naira ka ị ga-adọ egodu gbam nke ga-afọdụrụ ya bụ 22.195 million naira. Annual interest rate gọọmenti si na ha na-enyere anyị aka ka anyị wee wuo ọrụ create employment bụ 18%. Ịgụọ ya na ebe ọ bụ na ị ga-anya ya bụ ụgbọala for 4 years ya bụ afọ 4 iche ekicha ya ma na ihe ị ga-akwụ ndị gọọmenti Enugu steeti bụ 9,099,949 naira 58 kobo bụ interest ha ga-enweta n'ime ya na ha bunyere gị ofu ụgbọala. Ya bụ na ọ bụrụ na igburu ụgbọala ahụ akpọrọ 23 million naira ihe ị ga-akwụ gọọmenti within 4 years ị ga-ayị bụ 31,294,949 naira 58 kobo ọhịa ị ga-akwụ ndị gọọmenti. Odomanya na aghụghọ dị ya maka asịrị anyị no empowerment. Ịchọọ ka ị na-akwụghachi ya monthly ihe ị ga na-akwụ bụ 651,000 na ihe mara ya n'elu. Ịchọọ ka ị na-akwụ nke n'izu ụka ihe ị ga-akwụ bụ 153,406 naira 62 kobo. Nke a bụ ọma m ihe m ga-akpọ nke Epetike biko tinye ego ya bụ okwu ọnụ. Ihe a na-eme n'Enugu ọ bụ ọzụzọ ka ogbugbu? Ihe mere that na ndị Enugu ekenekwa m unu echekwa na atụ ga aghọrọkwa bụ na Anambra ka ọ dị oge ebe ọ na-adị nke ụnụ kasị na ọ chọrọ ịkpụ okpu nze. Kedu nke bụ na ị na-eme empowerment ibi mmadụ moto 23 million every month? Onye ka drive Enugu na-anyata in a month? Adị onye n'Enugu? Adị onye n'Enugu. Mma CNG bụ gas. Onye ka driver na-anyata in a month ihe eji si akwụkwọ 600,000 maka ọ bụ na o ji more than that ọkwụọ ụgwọ dị moto in advance o jire
na ha nyata na the moto na ọ dị ka every month onyata ọ na-enye family ya nni ọ na-emekọ ihe na-eso na ya onye ọ dịkwa na anyata 800,000 every month ọ eji nye unu 600,000 nwoke kwụsịrị na gịnị ka unu ji dị eme eche m empowerment ka ọ bụ eche m mmadụ aka ka unu na-enye mana ihe mbịa bụ ogbugbu ihe bịara bụ ogbugbu ị mara ọ bụrụ na individual na-eme ife as a higher purchase ndị higher purchase higher purchase ama ntị more than 2 million naira on top of that money nke a bụ gọọmenti ife ejigwu m ike wedata na eche nọsọ Anambra ka enwe atụ ịga ọrụkwa mana ọ dịgo manya nkịta na ọ dị ka ọdụ ebe niile anyị magụzi nke ndị ka anyị eme competition between 5 governors in Southeast ka amara onye nke atụ ịga ọrụkwa aka kedu nke bụ na driver na-anya moto oke esi na week bụ 153,000 before i mere experiment a gị bụ driver maọbụ gọvanọ maọbụ kọmishọna ijere nyeta taxi n'enu ka emere gị nye ndara inemont ka ị ma na inemont a na-ekwu na-enyeta 200,000 dịkọrọ ọnụ ha ikpokwu nke weekly eche na na-eme experiment maka nye ka eji ekwu na ndị Igbo bụ we are Republicans by nature ma onye nke agụghị akwụkwọ ka ndị gụrụ akwụkwọ manifest na business onye na-anya commercial vehicle ka esi eme bụ ije gote commercial vehicle ị bụrụ driver ma ị bụ conductor most of them na-abụ conductor osoro dị moto gbaa 1 week ọ mara na ihe a na-enweta na moto na after ndị polisi na abụkọta ihe da na ife a na-enweta every week bụ every day bụ say 15,000 after settlechara so ọ kpọọ ọgọsị gị bịa nwoke na ihe a na every day na ihe na-enye bụ 12,000 ịsa na ọsị gị na polisi dị ebe a na ebe a na ụna na-enye ha ndị agbụrụ na ụna na-enyefa nke ọzọ na-efere ego na-agba from here because no one get experience ya ihe bịa kọrịa story si ihe nọgide wanda esi redio ejide gị ọsị ebe ka ejide gị ifu ọsị ka akpọọ gafa because ọ gbago na the road na nge ntị unu chọrọ inyere ndị mmadụ aka wee pụrụ bute taxi wee bute ya tinye n'ọta arụ bụrụkwa na taxi unu ọ dị ka shop kwunu ope n'isi ndị mmadụ shop kwunu ope n'isi bakwa ya ọ dị ka Shoprite Enugu emechie na chọka eweze ndị mmadụ mee Shoprite n'anya ọ bụrụ na unu chọrọ ife ya nyere ndị mmadụ aka bring back ọkada and this thing kama extend the time at a certain level ha enwenye ndị mmadụ aka ọ na-eti bọs ọ na-eti korokpe nke ọnụ butere taxi mmadụ na-ya bank taxi n'Enugu na ego ka na-akwụ civil servants taxi ebu AC na-ebute ebu izo ya ka onye na-anya ka gosi ekọbịa ama na ụba aha agaghị n'ala Igbo ụba for now ogebeghị ahịa because ndị banye mafe nne iti ụba onye ọzọ ewere korokpe kụchapụ gị so kere ife unu na-achọ ka ndị mmadụ mee onye buru disi na ọdụkọ ya kwụ ya ihe unu na-achọ bụ onye eburu ya o nwere ka o buru ya bụ na okwu ezi ya akwụ ụgwọ ọgbafere ledi moto unu na-achọba na onye ochi ka ọ bụ unu akọsịrị ya ị ga-akpatakwa garantọ onye gbata garantọ onye ya bụ ọ bụrụ na ị chọọ ihe moto ị ga-akpatakwa ma garantọ very good enwere ike sef ọ bụrụ na e nwere anabụ na enwere ike ime ya na amabeghị m details ya mana ofu ihe m maara bụ na etu ọ bụla o si dị mba ọ ga-atrejọs ọchacha bụrụkwa na moto abụchigharịa ndị nwere ọ bụrụ na unu chọrọ ike n'aka na keke nie mana iburu ihe abụ mmadụ it's like ndị a na-abụ ịnọkọta na esi na-eche inye mmadụ gift somebody na maybe ụkọchukwu members na chọọchị ya dị mmadụ 20 akaezigbo ike esi praise the Lord hallelujah so iburu jeep gị maybe jeep na-enye gị nsogbu iburu ihe ịmana ihe ọ nwere gị agwọdị ndụ e nwere enyi nwoke ọgwụ ụkọchukwu o wee bute ofu mgbama moto wa V8 na-ebunyere mgbamgba V8 na mmadụ bunyere ya si ya buga buru moto na wee bute ya mgbe aha ọ tegezigbo aka ahụ mgbe aha Mazda nna ya mgbe aha ụgbọala nna ọ bụrụ na mgbanye ya fuel 1000 mgbe aha fuel ka nọ na 100 and 200 aga m eji ya gacha Ọjọta na-achịta azụ o wee sị m na moto na fuel 1000 esibeghị ebe a ruo mile 2 mịa wuru nke ị na-achịta azụ ndị aka ka iji megona ọhụụ ka ite na-eri oke nkụ ka iji nọkọta kweta ịnata ụdị bughachiri ya onye a etu ọka dị ọka fotụrụcha ijele ya ọgụrụ na ire ha egbu ya pas maka ọ bụ mmadụ niile ga-ekwe
go ya nke kewagoro nka ịma onye gbara ya mgbe ahụ ka dị mma gbara ya n'ụdị na o ji eme ọgaranya jiri eme odogwu mana onye ọbụla ga-agbazi ya ka ọ kawanara nka ebe a ka maka parts ya ga-enye ya ezigbota nsogbu ebetụga iji tie ọnụ n'ihe a na-ekwu ịma a gwara anyị tụboro isi o doro m anya na ihe a abụghị gọọmenti o doro m anya na enwere onye eji eme mpawa ọ kọmpanị eji eme mpawa maka na bọọsụ ebutara bọọsụ ahụ pụtara na-arụ ọrụ ọfụma na-akụrụ ya aka iji bọọsụ ahụ si Enugu gaa Nsụka bụ 1,500 mana ndị Siena na-ana 4,000 ọ bụrụ na anyị nwere etu ihe na 4,500 ebute kịta na na-akụrụ ha aka si na ha mere adịghị amaka wee ruo na nke a o doro m anya na a chọrọ ịchụpụ ndị keke niile na a chọrọ ime ka keke ghara ịgbazi n'ime Enugu anụwago riburibu na-achọghịzi ka maka ọ bụrụ na ihe a dị etu a ha na-compete with ndị keke enweghị onye ga-agbatawu 50,000 in a week ọsọkwa ya bụrụ dịka i kwuru nke akwa nwanne ụba maka ọ ga-enwe AC mmadụ na-ege na-agba ụmụ ihe executive a ịnọ n'Enugu the best drop ị ga-eyuzu bụ were onwe keke iwere keke o doro m anya na a chọrọ ịba anị ma keke maka orogbe ma ihe niile anụ agoro purukpu ya na achọrọ ịba anị ya so that ka nke a wee nwee ike gaa ahịa ka ndị mmadụ kwado otherwise nke bụ isi m na ị ga-aka obi narụ 9 million naira as interest ọ bụghị ego fuel abi gas CNG ọ bụghị ego maintenance ọ bụghị ego ga na-maintain ya ọ bụghị ebe ego bread nga na-ego na-arụ ụmụaka n'ụbọchị ọ bụghị nke wogoro ya na agbụrụ adị nke wogoro ya na enweghị ya ga-emeta agbụrụ ọ bụrụ na anọkọta moto ahụ nwere etu ochi nọkọta asị na CNG mụkọtara gazie na CNF ọ rụghịzi ọfụma ka ihe a ga-eme odomanya na ndị a chọrọ ike ndị mmadụ agbụ ya bụ ọ bụrụ na ị bụ nwa okorobịa ma ọ bụ nwa agbọghọbịa nọ n'Enugu ịfụcha moto a ka o ji na-atọ ụtọ etu a ịfụcha etu o si na-atọ ụtọ isi na ị chọrọ ịga nwoke m anya sakwa gị adị ama ma iruo ịga kote ụgwọ ụmụnna gị na-ama nkwụnwu maka gọọmenti ga-achọta gị emegide a ga-asị gị tinye ma BVN a ga-atinye nta n'imo etu a ga-esi nata gị ebe ọ ga-abụ dị adịghị ekpe dị ekpe ihe a ga-eji kodo ya bụ tupu ị narị ya ka agha aka ya bụkwara nke maka nwe mgbe a na-eme ndị online loan apụta eme agara kpọgide na fon kpọgide ofu oyimoke bụ ọnara ndị a ọ ga na-akwachi na mgbe ị megịtara mmemme ya bụ fon nọmba ahụ ji mee ihe na ọ bụrụ na ego dị na-ebu ibu ọ drọpụ dị fon nọmba ọntịrị ndị a wee mụtazie na a ga-enwezi etu ha si link ya na ijide ihe na ndị a ụgwọ ndị a mara na iji ụgwọ asịghị akwụcha ụgwọ iji ya bụ na onye chekwana na enwere etu iwere ike isi wee gbanahụ oyibo edoro m anya na ihe a biko mba ọ bụrụ na etu a bụ kampen ọ bụrụ na ihe a so na kampen ị chọrọ ime ga-akpa ihe a aka ya bụ ihe ekwesịghị karị 10 million ụgbọala ahụ ka ọ dị ofu bụ na anyị atara ebeghị ihe gbasara CNG o dochabeghị ndị be anyị anya wee butezi ihe CNG wee sị anyị na anyị ga na-akwụ milion na gịnị mere ọ ka anyị niile bịa gbara ụbọyị ebe kịta na chi ndị na ọ bụrụ na ikwe ihe mee nke anyị mbakwawo ndị Igbo adịghị emetụ ahụ ọ bụrụ na ị ga-akwọrọ m ụkwụ ma na-akpụrụ na hapụ m ka njiri ụkwụ m na-aga ebe nna gị epetika pịachie n'anya na biko ndị achaghị tụmụrụ ise etu tụmụrụ wacha abịa Peter Mba na ihe ọkpọ ịma mgbe onye nke a na-achịra na-akpụ ebe anọ nọgata ọsị to God be the glory anyị gwuru ahụ asị to God be the glory onye nke a wee pụta sị na tomorrow is here o nwere ebe ọ na-eme na dị mma ọ gwụrụ ụmụ ihe ọ na-arụgasị dị mma anyị na-eme ha na mana kwụfụrụ ihe gbasara ụgbọala ọ karịa 10 million naira n'afọ kama enye ndị mmadụ afọ 3 chere biko maka atụmegata tomorrow is here tomorrow is here Ojega Abia State before Fogod bus terminal Daman rụ akwụkwọ bus terminal dị mma n'Enugu ụdị nke Abia enwere ike a ga-enwe na nke ga-atọ ibe nwoke abịalụ na Abia bụ replica of bus terminal dị na China no nke a dịkwa mma kama na nwere ike nke Abia tọrọ ya mana ara na-atọ ibe ọ rụkwara rụọ ya dịka ụzọ 3 ọkụ dị enwe ma na-eme ụdị nke Abia na eyuzubeghị m ya okay mana tomorrow is here n'Enugu not is here no ọ gbara mbọ ọ gwara na agụnye ihe onye nke apụrụ apụ ihe gburugburu rụ
na etu gburugburu si gatọsie ihe onye nke a na-agbakwa mbọ ọ dị ka Abia steeti ịma na Abia megide ga gbaa ndị ikpeazụ kpọrọ gọvanọ kpọọ ya onye ikpeazụ wee gbagide onye ikpeazụ Chineke wee meziere ha ebere wetazie onye mbụ kịta ọ ya bụ nhicha anya mmiri a na-asị the darkest hour of the night is 1 hour to morning ọ ya bụ ndidi ọ dịghị ka ịtụ a Chineke bịara cheta anyị kịta wee nye anyị the worst president ị ga-ahafụ na the next person ga-abụ the best president anyị nwere bụ adịkwa ama ejiga ya na